enweghị ọrịa nọ n'elu ụwa sị na ọ bụ otu onye bụ ya. Ihe m na-aga ikwe nga lugbe na enwere nwanne anyị sọfara ya some time ago. M bịakwa bịa gbotowara ya ọnụ. Ọrụ m wụ ha ebutere m ya mpalie ya kpufu bịa gbotowara ya ọnụ n'ihi na okwukwo dịgịrị onye na-anụ anụ. Ana m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwanyị mba nọ mza ya sị m na m nwere akụkọ egbotowara ụmụnne na ọnọdụ ledele akụkọ na ledele ihu na azụ enweghị unu nwere gwe na unu gwakwa ya ma werekwa ihe mere enu wee mee gịnị wee mụrụ akụ. Ya gaa n'ihu sị m na ya nọ na a happy home, na ya nwere a beautiful family, na Chineke na o nyere ihe ya na-achọ na nwaanyị wee were ụmụ atọ gọzie ya na ụmụ ya ka dị obere, na ya wụ a successful businessman mega ọfụma, nwere 4 shops in different locations tijore mmadụ ndị na-abịa mere ya account, mana the main shop, the biggest of them all, no ya nwana handling on under him. Then na mama ya na papa ya anọzighị ya, na ya nwanzuru ụmụnne ya onye ọbụla megakwa na ọfụma, onye ọbụla nọchara onwe ya na ọfụma, na ya na last born ha bi ime afọ nne ya, last born ha ka ya na ya abụọ ya na nwanne ya nwoke a bi before ya alụọ nwaanyị, na ya abụọ ka bi very humble, nọ na-enye nsogbu. The vibe ọ na-enye n'ụlọ na onye ọbụla dị fond of him, enwebeghị ihe gara wrong for one day. Ruo otu ụbọchị nwunye ya gwa na nga na ha bi na ọ gaghị awụ ha ahụ, na ka ha biri n'ebe nwanne ya nwoke ga-adị entitled to his own room at least na o topụtawala nwa okorobịa ebe na ọ chọghị ka ọ pụọ, and even ya onwe ya chọọ ka nwanne ya nwoke nọ pụọ. No, that is the vibe. The fact na the young man na all the energy ụlọ ya needed n'ole anya ma ụmụ ya ma gịnị the fond of their uncle, na mana ngala ha bi na ọ gaghị awụ ha ahụ, na o ruole na inwe enyi nwaanyị, na sinye one room ya mandate ya onwe a particular girlfriend ọ ga-enwe ya enwe ya, ọ chọrọ ikperite ụlọ ka ha marakwanụ onye ya na ya mega ihe, mana leruo anya because ịgakwara ya ugwu ụlọ ebe ọzọ ya na nwaanyị ọzọ nọrọ imewe ihe, ha ga ama ụdịka onye na-akpọpụta na this beautiful family. Ya ele okwu a nwunye kwuru na ọ mara mma, ya gwa nwunye sọ ọwụghị nsọt nwa ya toro eto ime ya ala ya kpekputere nwaanyị n'ụlọ ebe ya na-akwụ ụgwọ. Nwunye gwa sọ ọwụghị nso ala na oshi na otu oshi hụta ya. Ndị tụrụ ilu sị the devil you know, na ọ wela nwa okorobịa no doubt, ma ọ bụrụ na enyeghị ya access ikpepụte enyi ya nwaanyị, ha mara the girl bido n'oge kpewe nwunye ha kpewe ya wife ya gwakwana ya na ya nabatara sị nwunye kedị ọkpara, familiarize ya with the lady, na ọ ga-eme ha exposed to 3 things. 1, ọ ga-ebido gbarịwa na hotel kpọrọ nwaanyị ha na-amaghị nke ya onwe na ọ gaghị enwe opportunity ịmara the girl ọ na-alụ. Ka 1, ọ ga-abịa ya na-eme ihe hotel. Ka 2, ọ wụọla mmadụ, you can't stop him. Ọ ga-eme ya by the time ọ gara bond or maybe mara with somebody, nwere ike ya wụrụ somebody ha nwere opportunity ịmata nyote ihe na-adịghị mma, ha ga-enweta that opportunity because gịnị akpọruteghị ya ụlọ, ha amaghị the girl before o kwuo na ọ na-aga ịlụ nwaanyị, and o tozuola ihe eji nwoke eme no doubt, na ka ha fee ebe sara asa before ha emecha ụlọ ha, ka ha fee ebe sara asa nye ya 1 room na ọ wụla adult na o deserve ya. Yes, okay. Ya kpe nwanne ya nwoke na Sunday na onwe ha ga-ediscuss ya ọsị oke rute on Sunday eriokwe nricha ya kpe esi ya na nwunye consent nwunye na nwunye so na o tozuole dị mkpa, na ihe o ji wụrụ nwoke na o kpewala tentem. Nwanne ya nwoke achịwasị hi brother ya sị emeshọn na ya ka na-ekwu okwu. Nwunye asị ya nwa n'okwukwe ka ya kwuru achịgbuo n'ọchị ya gwa sị na since o wụla dị mkpa na ahụ ya na nwanne ya nwaanyị na etiru anya na ejenti ya dịla ejenti ga-achọta ụlọ na-achọta ụlọ n'oge ebe ahụ na-achọta ụlọ ebe ọ ga-enwe 1 room ka o nwere onwe 1 room nwee privacy, and the reason for that ka o kporute enyi ya nwaanyị ụlọ ka ha marakwana ya na ha mara na o mewe na ihe ọkwa ọ gawaba n'ụlọ ndị akwụna na o kporute enyi ya nwaanyị ụlọ ka ọ hapụ endanger his life. Nwanne ya nwoke achịwa lee nwunye ele ha chigbuo ya n'ọchị. O rughị 2 months ọ gwasị na enwere ụlọ ya chọtara na ọ mara mma, ya na nwunye ha ga-ele the house. Gwa na agent onye yuzu ma ọ ma exactly ihe ha chọrọ. Nwunye like the place nọ naanị ha na landlord bi ebe ahụ, and ote the landlord shi rụọ dị ụlọ o nyere onwe ya complete privacy.
unless ya chọrọ ịhụ landlord wee ga kọrọ ya kpamkpam gawa na section nke and apart from landlord the next building hawa 4-bedroom bungalow n'ofu ebe then landlord arụrụ onwe kene ha share ahụ block mana otu o si denwe ụlọ ya ị ga-ahụ onye bataga na nke na onye pụga apụga nọ n'ọfụma nọrọ nọ na good section ha makwara n'ọfụma ya gwa nwunye si ebe dịkwa ma nwunye si ya like ele bekele before ya mara ha kwakpo that place dị very very happy kwakpo na mleze ihe na-eme na landlord ya wee very busy man ọ naghị anọkawa na ọ na-arụ ọrụ na company and ihe ọ na-alụtewo once in 2 weeks or 3 weeks no ya na ahụ ya anya once no ụmụ ya atọ no secondary school ha bi na school agaga school then nwunye ya wụ landlady ha wụ full time housewife dịka akwa na ọ magidere mma dịka queen dịka angel nwunye ya gwawa ya sị ya na nwunye landlord ka nwaanyị ka ama na mmadụ ekwe n'ụwa ya gwawa ya sị ọ bụ na ya nọ na nwatakịrị nwaanyị ọ bụ na ya nọ na onye ga-alụta ụdịka onye kele nọ ya hapụ ya ga-arụ ọrụ ha na-ara ya na ya chia sakwa ya nakwa nwoke ha bi n'ụlọ efili gị nsekio ha nwee ike ha hapụ ya nara nwunye n'otu ọ na-anọkwana naanị ya kpowuru onwetụtụhụ nobody ọ gwụla naanị one small girl na that girl ọ ga-enyelu ya entertainment ọ ga-enyelu ya vibe o neediri as a landlady obere nwa na-agara ya oji this woman just nọ n'ime ụlọ ọ na-apụ ọ pụtalawo ma nwere ihe ọ bịara iwe anwa na-emetụ ya ọ na-aga ije ọ na-aga dịka mgbe akwa pụrụ ụkwụ na-aga pempem na ote ha shiri biri na that house ka ha nọrọ nwanyị mba nọ mza mkpọtọmkpọ ebido kpụwa ọwụghọ obere ihe by then nwanne ya nwoke na-ekwere chọta that place enye na eru nke ya emejicha ya mmekwanụ the girl ọsọ onye ọ like introduce hele the girl so na ọ dị okay ka elewen ya the girl na visit Saturday last Sunday every Saturday you visit the last Sunday ọ ya ka nwanne nwoke ebidere imago n'obi ọma the home everybody are very happy onye ọbụla dị very happy ebidezie something ebido gawa wrong mgbe na nwunye ya bịa meetie ya si ya hụrụ jewelries ya ahụ ya jikwara hụ gold ya ahụ na ya zụrụ ya hụrụ gold ha gold wristwatch ya da ya describe ya si ya enwe ka ya hụrụ ya ọkwa ya wụ ihe ndị ọjọọ ịgbakwa ya zụrụ na enwe ka ya hụrụ n'odekwa shon ejiri fete nwunye ya si ya dị shon ejiri fete na eji na box ebe jewelry box ya na ọnụzi ihe nọ n'ime ọganụzi iche iche na ihe na ofe eji fete ya before mara nwunye ya jụọ ya si na enwere ihe anya ya na-etu etu biker short ya ọ na-eyi anụ n'ụlọ ya na-etu etu onye ọzọ ha ka ya ga-eyiri size ya nọ hia na how come ole otu ihe ashifu ya jụọ nwunye ọzọ dịkwa shọs ejiri fete ọ mara mgbe ha na-akwapụta ebe a ihe niile megagara aghara ụta ka alụga ihe niile nwunye ya gwa snow na ihe eji efete na ya akwa ya ji aka ya pịa akwa ya a na-eto ka na-eto ya gara lowa ndị jụọ nwunye si ya na-achọ ego enwere ihe dị nwere somewhere na ọhụrụ dị money nwunye si ebe ihe dị nwere na bedroom ha na ihe dị nwere n'ime ihe suit ihe pocket ya na-eyizi that suit ya na-eyizi na akpa ya ka etire dị money nwunye jụọ sị ego ole ya gwa nwunye na ihe tiri ebe a na $1,000 na ọwụhụ naira na dollars nwunye ya na ahụ ya na o ji ego bata gwakwana ya na ego nnu na ya ahụhụ dị money etu ga-etu elu ele nwunye lee ya gwa nwunye na n'abalị taa ha lọtara ya ga-enye ya bụ discuss something ọ ya ka ha lọtara onye ọbụla ericha nri abalị ya jụọ nwanne ya nwoke sị nwoke ochi bata na room ya na nwunye nwoke sị mba na-ele ya bejekwana bitu ebe ahụ na ha jụọ ọnụ klina ya jụọ klina na-abịa ehichara ya ụlọ dịka si ya hụkwa hụ onye money no na ọrụ ya awụghị ịga na wardrobe na ya na ya na-eme laundry na onye na-aga na wardrobe onye ga-eyitu akwa dị dịtị na ya na ya bịa ebe ehichacha window ma ọ bụ tiles dress ya bed pịa akwa ọbụla ya hụrụ around ya na-anọketakwa wardrobe na ọwụghị ọrụ ya na ọnụ off limit according to madam ihe ọ gwara ya ọkwaghị ya na ihe ọbụla ebikwere na ya akwụkwọ aṅụ na ọkwaghị ya ilega ihe ka aha n'ike agwụ ya ruo n'abalị ya kpolite nwunye si ya gba nwunye si ya na ọdịshọ na enyi nwaanyị adịz nwanne ya nwaanyị mere introduce bịa hia na ọ naghị abịa ma hapụ nwunye asịa mba na dagela ga-emele ihe dị otu a ya jụọ ha nwunye so ga-wụrụ na mebi ọ taksịwala nwanne nwoke bido ezinwe uche tụtụwara ụwa aka iji meet up nwunye ya sị mba na ya na ahụ efe dagele na-eyi abịa nga na dagela adịghị expensive na ya hụrụ nwe ya ọ na-eyi ya hụkwala isi ọ na-eme hụkwanụ fon ya hụkwanụ otu o si eri nri hụkwanụ reaction ya ma ya dasha ya something na dagela adịghị expensive itinye nwanne nwoke under pressure na echedala gị ebe ahụ ya jụọ nwunye sị lekwere ihe o chere nwunye na-agwa ya sị na ya na-ahụta ya dat na ọ maghị ebe o dewere ego ahụ
no ihe mmụọ ya na-agwa ya na ọ maghị ebe o dewere the money. Ya sị nwunye no ya gala ije ya nwaka kedu mgbe brain ya bidoro rụwa reverse mode. No ya na-aṅụ mmanya enweghị ọsịsị ya na-anọ under the influence of anything. Na ya ahụ ha na-ekwu ekwe na ọgwụhụ naira nenota echi amaghị ebe edewere such amount of money. Ekwucha anya ka ahịa na-aga echefuo ya. Ọ ya ka nwunye bịara meet ese elebi edesara the money. Ya jụọ esi which money. Nwunye ya gwawa ya sị ego kọstọma kwụrụ ya nwanne nya ya eji lọta ya chọrọ iji pụọ ya gwara kọstọma onye nwe the money na ya ga-ewepụtara ya na this money na ya etiri na pọs ya na ele ebe the money nọ. Ya ele nwunye sọrọkwa ka ihe ebere mbọ chọrọ ibe ọzọ na ego gịnị ego edekwana. Nwunye gwa so 150,000. Ya gwa nwunye si ahụ dịka ego ahụ which kind 150,000 ego ihe ka ego maji na odewere ya lebe ọsọ odewere ya si edesere na ọ kọstọma na the ladies na-ebi ka enidire cash. Ya gwa ya so oke na ọ bịa on Friday na the money ga-adị available na ya wetakwana ya cash were today wo Friday na ya ga-eji ya gawa shop na ya ka pụtara ugbu a na ahụzi the money bịa edewere. Ya gwa nwunye sakwa hụ na ihe ya gwara ya na something dị wrong na ịda nwanne ya nwoke ọ daghị elu ọsụ ya okpu abịagaghị ya na ọ dị sure na mgbe ụfọdụ dis nwanne ya nwoke na-alụ na ọ lụtaga na yard ya efile na ọ bịara bịa dị sure na enwe ihe na omega ha another thing. Nwunye ajụwa esi nwanne ya nwoke na-alụrute n'ụlọ from shop after ha pụchara. Ya gwa esi yes sometimes ọ na-asị ka ya garu ya hụta na nkekwa enyi ya nwa na enyi ya nwa ebugulu ha chọrọ ịga nweta onwe ha n'ụlọ na ọrụkwa ka nwanne ya nwoke ebido na another thing. Nwunye asị mba no na ihe okwuge na nwanne ya nwoke bịagodo na ihe okwuge ya ahụtaghị ihe na nwanne ya nwoke. Gịnị what is going on? Na ya ihe ga-eme n'ụwa ka ya saa ka ya cleaner na-abịa ehichara ha ụlọ mee employ another person ka mara ma ihe amege na ọ ga na-eme. Ya gwa nwunye sị na that cleaner adịghị ka onye ga-atọtọ ihe. Ya na nwunye conclude zie na ihe mere n'ụwa ka ha tizie kamera mara ihe na-eme n'otu oshi na-eme na ihe mere ka ha lemenwe ihe ha ga-enweta. Nwunye sị perfect idea na chai na echiche nwoke na onye mege n'ụwa onwe nwoke na ya n'akụkụ o tokerela na ihe o kwuru na-awụ ebe okwu gwụrụ ka ha maragodu. Asị oke ya hapụ ọda dị chehụ n'ụkọtụ nwunye agawa biznes gị ya gawa biznes gị kọzi nwunye na-akpọ ụmụaka apụ ọ drọpụ ha na skuul ka skuul na shop ya na ebe skuul ụmụ ya ọ drọpụ ha ya gawazie na shop skuul gbasa ya were moto ga kwụrụ ya na ha nọ na shop o closezie mgbe ụfọdụ ya gakwuru ha niile lowe. Then nwanne ya nwoke onye na-emechi shop last ha na-alọta nyere ka highest 7:30 elole. Then ndị ka ọzọ wụ ya na ha bi ya rentịrị ha ụlọ other shops ndị na manage other shops wụ ya na ha bi dịka na-emeri akaụntụ ha bi side ebe location ebe shops ndị ahụ nọ. Then ụmụ ya ka dị obere. Then the other girl wụ small girl na-ehep nwunye. Then nwanne ya nwoke ugbu a na onye obi na-ekwesị ya ka e blame na ọwụ o ya suspect na ọwụ onye dị otu. That very day ya na nwunye pụwara because ọ na-awụ ha pụwa ha niile na-ebukọta nwunye ya na-ebuzo apụwa then ya leta ya pụwazie because of school ụmụ ya mana kele nọ ha nọ holiday ụmụaka nọ holiday ya sị mba ka ha niile na-apụzi otu mgbe mana onye na-ebu ụzọ apụwo nwanne nwoke ga-agbaghewe shop clean nwe mgbe ụfọdụ ga-emenwe attend some customers agwara bịa early morning for their delivery ka ya ụtago ka akwakara ha ngwa ahịa ha. Nwanne nwoke na-ebukarị ụzọ apụ ya ka na-apụ 6 o'clock ọ pụọla ga clean nwe shop gbapewe na ya na nwunye na-apụ ikpeazụ ya na nwunye jikọ ụmụ ụmụaka nọ skuul ha niile apụ otu mgbe ha pụọ nwunye drive tishi ya nwa drive pụọ na ha pụọ that very day ya na nwunye conclude na ha ga-azụ kamera ha pụọ ha na-eshi apụ ewere 20,000 naira denwe ya n'elu tebụl gongogogo dizie nwanne ya nwoke sị na ya gatọ na ya adịga ga-ewetara ya something. Nwanne nwoke sị ya gwa ihe ọ ga-ewetara ya ọ ga-ewetara ya datin bịachita na shop ka nwanne nwoke bịachitara na shop ha larụ that very day that 20,000 naira ya edewere n'elu tebụl na center room edezu ọjọọ si denwe n'elu tebụl. Nwanne nwoke dị aware na ya edewere the money nwunye dị aware na ya edewere the money ihe a oke elegharịta ha ihe megenụ ma ọ ka ga-eme because that very day clean agaghị abịa ọrụ ya wereta 20,000 desa n'elu center tebụl dị ya gwazie nwanne nwoke na ọ ga-ewetara ya ihe. Nwanne nwoke ala ga-ewetara ihe ọ si ewetara ya bịachi ya jụọ esi 20,000 na ya desa n'elu tebụl nọkwa dị yes na ọ na ya ka ọ bịara ya ha azụwa ya ka ha lụrụteziri n'abalị na nwaanyị mba n'ụzọ ya ele the money anọzi di ya nwunye ele nwanne nwoke ele sa gịnị ka a na-akọ n'oke ọnọzi n'ime ụlọ ka gịnị na nwere 20,000 naira ya hụrụ dede nwanne nwoke mgbe nwoke nka na 20,000 o tesara ya hụrụ ya mgbe ya bịara bịa weta ya na ego anọ dị ya na gịnị what is going on here now. Ya ahụ ya na nwunye ele nwanne nwoke anya hụ na truly n'okwu ga-esokwu asị ya sị nwunye na ya nweghị ohere ga kwuo maka that kamera
ihe na nwunye kwugezi n'ime ụlọ nwanne nwoke adịghị awe na achọrọ itinye kamera ya gwa nwunye na ya adịghị enwetaghị chance ga kwuo maka dị kamera na today ya the next day na the next day na ya ga-aga nwunye asị ha na ihe nka na ọ tụwakwala ya ụjọ ka nwunye gana na friza ga-ebupụta nri ha ọ gaa na friza ga-ebupụta nri wọmụ ka the family rie rute nga ofe nwunye ebupụtara ofe ọka shiri ọhụrụ enwe otu mkpụrụ anụ n'ọnọdụ ofe agọchicha anụ nne na ụza ya gbugburu ya ofe wozu otoroto na ịga not even one piece of meat nwunye tie so what is going on ihe oruole na nri helediri nwunye ka jọs shicha n'elu bata onye ọbụla tụwazi ụjọ sa ya jụọ nwanne nwoke so mgbe ọ dụrụ nke ọgara na nwanne nwoke sị na akwa de akwa n'ihu ya ka ọ nụrụ kpoo nwaanyị ofe akwa wetara iri na ọmụta ya na-esheri iri ịnọkwa ịtagide anụ tacha anụ niile na ya ogodo olulo na ofe a bụrụ na ibu ya nwetaga anụ niile nọ n'ime tacha ya ya kwa ofe a na-eri eshiri for the week ha hụ na nwanne nwoke na okpuru ishu ya nọrọ nwunye agwa ya sị na nke fọrọ afọ na ọ fọziri ya na edile gị for that thing ya na ya bụ ọgwụ ya so okay no problem ruo the next day ya gakwuo maka the kamera ya nọ na shop gwa nwanne ya nwoke sị ya nọrọ dị ya ka ya ga hụ nwunye na-enweghị ya na nwunye chọrọ discuss ọsọ oke ya ga zụrụ the thing kporo ndị ahụ lọta kporo the person lọtara mgbe ya lọtara ya egbugede họn na geti gbuge họn na geti ma na anọghị ya gbuge họn na geti bịa hụ na ebuturu ya inside ọ gịnịkwana bụ ebe geti man gawara geti man a na-akwụ ya ụgwọ ọ na security house ya hụ na ebe oturu ya inside the woman na landlady ha bịa rituo from elu rituo si ya ewu na geti man step ya just dig ga gotere ha na ugbu a ka step out ya so okay o meghere geti ya na this young man esoro baiga ọ gaga tigere ya the hidden cameras tijore na ebe aga capture entrance of the main building and even the backyard door tirie camera ka ya hụ ihe mege na otu oshine tiche na bedroom ya ka ma ego na una pusikat na bia ewere this morning ya na the person mechara ihe ha mere ha pụwakwa drive ọpụwa mgbe ha napụzili ekwesị dị gateman ya jụọ ese ebe madam landlady so diri oji ya ya na ewekwala iwe biko na landlady diri ya oji ya so okay no problem na ọwụta ha shiri pụwa were the thing connect channel na phone ya gbagere na on ya gawa na ya na nwunye nuzi na shade nwunye ya gazi na shade nwunye ga na-eji otu the thing na-eshi na eti ile elekwelekwe ya na nwunye na-ele bedroom ha ele palo ele everywhere na-elegharị anya ebe niile nga nọ ntara ka ha nọ na-elega anya na sitting room ha before mara nwunye si echekwa isi n'ọrụ ka do emepega emepe ka n'ọrụ ka na ole ka echi ka do n'ọrụ ka emepega ya hụzi na atọ ahụ ejiri nwayọọ mepe ya na-ele nwunye ya na nwunye focus na-ele na sitting room ka do jiri nwayọọ mepe onye ka ha hụ ga di ya landlady ha ka ọma akwa red n'obi ọma akwa red nwe ihe ọbụla oyi nwe ihe ọzọ oyi n'ụkwụ ka o ji afụ n'isi not only akwa red ka ọma n'obi mara ya obi niile werezi azụ bata guza ahụ were azụ bata isi akpata ya wụọ ya n'ụkwụ yi isi nwunye ya bada ejide sheki ya si achịkọta otu aka ha leghị ọgara bata legharịa anya na sitting room ha na-ele ya head what to their bedroom ga-mepe wardrobe na search amanya aka na every clothes na amanya aka ọkwụpụta wardrobe ọkwụpụta ha drawer ya ocheke ya ga nyụọ anya na bathroom pụta ya pụta lewe room ebe ụmụ ya na-anọ lega anya legharịcha door mepe ya legharịa anya gushie ihe laghachịwa ha back to their bedroom gawa ha kwa na wardrobe na-etu na search bupụta jewelry box nwunye yụgharịa tụgharịa lee gushie denwe ihe legharịa ha anya pụtawa gawazie na kitchen ebe ha denwere ebe ihe deep freezer ihe ha eshiri nọ ya ekwughe ya bupụta anyị dowe n'elu freezer cheke ekpughe ya rịgara ya ka na-aratụcha ya ya ka ya aratụ ya ekwuchie ihe buba ha otu a ka o shi garịa pụta ha na door ọrụ ka mmụọ ya gwara si alachịwa ha back to their bedroom gaa ha cheke shet enwe shet ya nọ cheke shet ahụ nwekwara na pocket ọnwa aka n'ime hụ ego n'ebe ahụ kantụ were rega na nwe ya pụtawa ka ọ pụwara ya eguhe ụzọ ahụ buzu nyụọ isi nyụgharịa gaa ha pempem guhe ụzọ pụọ were ihe kii gbachie ha hụ na ọkụ shishiri ike gbachie ihe ha sị nwunye sịkwa ụgwọ yikwana red gwana na ihe ka obewere how long
no the show na uta ka nwa ya na eji abịa eleri ha magara ha aka ọrịa ya mkpara ka ha before ha bịa eriwe na ihe ka obidoro ibele mgbe ihe ka ebidere n'ụjọ na ọ tọgbuolele na nwa ya kere ọkwa agbara ha na nwunye jide ya nwunye ọnụ na-ele nwunye ụjọ izuo ya na kemgbe nne jiri mụ ya na-enwe ya entertain bụ such fear na ndụ ya before ya bịa mewe imagine how long na ụta ka nwa ya na-eche mes nri ya na-eri n'ụlọ ya na family na-eri na gịnị bụ ihe gịnị ka ihe gaga on for how long ya na nwunye na-erizi na detin na-erizi ọ ya ka ya na nwunye elekwara detin lecha nwunye ya gwawa ya sị ka ha chọọ ụlọ kwapụ ya sị nwunye ya kwara ha ga-akwapụ no doubt mana ya nwaanyị na ọ ga-akwụ ya ego niile furu n'ụlọ ya na 1 naira agaghị apụ nwunye ya sị hia na ya hụte nwaanyị na-eshi mara red na ya kwesịrị ịma na nwaanyị na ọwa gbara nwaanyị na ọrụ kwakọ ka ọ na-eje n'abalị na ya biko na eji Chineke na bi n'eluigwe ya jụwa nwunye ya sị na ọkwa bịa gwa ya na ọ na-achọ biker short ya achọ biker short ya na ọ na-achọ ya achọ na ọ nọgide kwara pụọ na ọ mara na ihe nwaanyị a ji that biker short mee na this woman ga-sign undertaking na ihe enye nwaanyị abataga n'ụlọ ya na ọ mara na ihe o mere with their food ọ mara na how long na anaghị agbara situation dị otu a ọsọ na ya kwapụgada woman ga-eme ọ ga na-atọ ntụkwa ha ọ ga na-ahụ ntụ ha spiritually besides na ya abụọ hụrụ ka ọ gbaghara ụzọ bata ha amaghị ma ọ disappear abịa n'ọnụ ụzọ ụlọ ekwe ki na ha amaghị movement otu o si efe na otu o si aga na ya achọghị mana nwaanyị na ọ ga-akwụ ya ụgwọ ya 1 naira agaghị apụ nwunye ya jụọ ese lote ya gakwa na isi aga about it ya gwa nwunye si ahapụrụ ya okwu ọ ya ka ha lerutere ejie nwunye so gaga gwara ya landlady na ya chọtara ịhụ ya briefly na ọ bịa tụka ya na ya bụ discuss or something na nwunye ya garute ga-agwa landlady the woman agwawa ya si ya na ọwụghị mkparị na ọwụghị insult n'ihi na ọ na-ekwu ka ndị ọcha ọ na-ekwu nwayọ nwayọ na ọwụghị ha na insult na ya bụ ka ezi onye wụ landlady in the same compound na ọnwụ na ọ chọrọ ịhụ landlady ọ bịa n'ụlọ ya kedu nke wụ ya nwa bịa hụ ya ọwụghị mkparị na o kwesịrị ekwesị as gịnị kwanụ bịa hụ ya as landlord ka na as what na onye nwa tenant enweghị ọ chọrọ ịgwa landlady ọ bịa n'ụlọ ya kedu nke wụ na tenant ya na-akpọ ya n'ụdị gịnị onwe ihe mebiri ebe ahụ kpọọ fon ọ bịa n'ụlọ ya gwa ya sị na landlady lekwelekwele ihe mebiri nụ ya enwe ike jie di ya wụkwana landlord ọtọ na-anọghị ya kedu nke wụ na ya nwa bịa hụ ya n'ụlọ ya o mege occasion onwe ihe metere ọngụ na ya agaghị entertain such insult next time nwunye ya gwa ya sị biko ya ewele iwe nwunye alụghachi bịa gwa ya sị lekwa ihe landlady kwuru ya so woto shiri chọọ ya so okay no problem na o jikere ka ya na ya abụọ ga-ahụ ya nwunye ya gwa ya sị ya gwatọ na ya ihe ọ chọrọ ịga hụ nwaanyị a ka ya na ya abụọ nọrọ on the same book no brief tọnụ ya ka ya mara ihe ọ chọrọ ikwu na ihe ọ chọrọ ime ya sị nwunye na ọ hapụga na ya ga-egosi ya another level of drama ọ na-ahụbe na ndụ ya before na ọ bịa ka ha ga na ya ga-agwa ya na egwuregwu a nwanne ya nwoke na-egwu na ọ mara ha na ọ nọ n'ọbara ha ka ya gbagharịara nwaanyị a game na ụbe ihe ọhụrụ ya sị n'oke nwunye ya sị oke soro ya ha gawa na landlady ha erute na ụlọ ya kọgide aka before bịa meghe ụzọ ihu ya squeeze cha ya emeghe ụzọ sị welcome please have a seat ya gara ha ga-akwaga na ruo na oche jụwa gwawa na warn ya next time ya repeat kwuru onwe ya next time ya ahụ o mere ya emekwala again next time izi nwunye bịa kpọọ ya ka ya bịa n'ụlọ ya bịa za ya n'otu ọ bịara ugbu a na ọ bịara na nke landlord ya ịbịa ripọtụ ihe ọbụla ọ bụrụ uwe ihe the problem o ji bịa ebe a n'ụwa hụ ya na otu o kwesịrị dana idige nwunye bịa ya gwawa the woman si ya madam with all due respect na okwu agara aka mma ma ọ na ọ bịara n'ụlọ mana ebe ọ si ya bịa na ya abịala na ya ga-aga straight to the point na ego na-efu n'ụlọ ya a lot of things na-efu n'ụlọ ya na ego ma ihe shiri eshi dowa otu ihe na-eshi efu n'ụlọ ya na ya like ya and ya trọstụrụ ndị be ya and gateman ya agaghị eme ka mistake knowing fully well na landlady nọ n'elu 24 hours na watch window niile dị open ọ gaghị agafere ya batawa na section ya and ụzọ ya anaghị akọka ya akọka na a na-agbape ya agbape were bata landlady ejụwa ya si ya na who do you suspect na key ya ofuru efu ebe ọ sị na akọka ha ụzọ ya akọka key ya efu na ya ga straight to the point kedu ihe ọ na-insinuate what are you trying to insinuate ya gwa ya sị ma ya bụrụ problem a ga-agụsara pastọ ya gwa ya sị na landlady ya na-abata n'ụlọ ya mgbe ya na-anọghị ya nwaanyị nụtara akụ aka n'elu tebụl boy what ya akụja ya si ya madam ya sị na pastọ ya gwara ya datị na anaghị atụ ori ọnụ na ihe ọ na-ahụ ihe ọ na-ekwu
na ihe o kwuru onwe ihe ọhụrụ na pastọ ya si ya bịa wụọ ọnụ ya na ya bịa hakwala n'ụlọ ya mgbe ya na-anụ ya na ego ya niile fugenu na ya ga-agbaghara ya ga-forget mana ihe ote pastọ ya ekwuole n'okwu chana ụgwawa ya so what pastọ na ebe a ka ọ bịara bịa ime ihe falasi ndị pastọ this new generation pastọ n'ụlọ ya ka ọ bịara me ya accuse tụgide ya n'ụdị na n'ụlọ ya ya nwawo landlady na gịnị ka ya na-enweghị ebe a na kedu ihe na-enweghị ebe a na ọ dị awe na di ya ọrụ n'ụlọ ha bi na di ya ka nọ on the job na ya na ọfụma na ọ dị ya kwụsịrị ya ọrụ and ya egosi ya na ọ chọrọ ka pịam ya mabaga n'ime ụlọ ga-ewepụta ego na bọndụ si elekwe ego ya nwere ifat ego nọ at her disposal na ihe ọbụla ya nidiri na ya not just weekly allowance na kedu ihe dịka mkparị o wetara n'ụlọ ọ bịara n'ụlọ ya bịa kparịa ya no ya agaghị eteki ya na-ele nwaanyị ntọ mmiri fonu kpọwa di ya na fonu na ihe ọbụla ọ na-eme ya nara excuse lọta na ụdịka insult tenant ya tiri ya n'ime ya na ọ ya nwa nyere tenant ya ụkwụ ịkparị ya n'ihi na the day ndị a bịara ebe a lawa ya gwa ya na ya achọghị ndị a na spirit ya nabataghị ndị a ọ sị na ya ga-ewebatarịrị ya bikos enwe mgbe o ji okwu ya kpụrụ okwu na ya bịa lee ihe ọsọ pastọ ya gwara ya na ihe akọjige na o lekwa ego dọrọ n'ụlọ ego ya na-eribe haf ka ọ bịara ndị ugbo na-agwa gị datịn ya manahụ m efe bata n'ụlọ ya na pastọ ya sị buru ya amụma datịn ya nwa bịara n'ụlọ landlord agwa ya sị ewere fonu nye tenant ya nwaanyị nta were fonu kpa ya n'aka the man agwa ya sị ya ma the implication of such accusation ya gwa landlord ya sị sir with all due respect na nwunye na-abịa n'ụlọ ya with spare key naanị ama ebe o shi weta key na key ihe nyere na o zuru ezu mana naanị nwunye ma ebe o shi weta key ọ na-eji abata n'ụlọ ya na ihe a na ọ bụ ihe pastọ ya gwara ya asa amụma pastọ ya buru ya and ya chọbụkwanụ ka okwu a ruo ya nwawa landlord ntị ihe ya na nwunye ya bịara bịa ịgwa landlady wo ịkwụ ya si ya kwụsị ị na-abịa n'ụlọ ya mana ebe landlady ya eme na involve na mgbe ọ lọtara ka ekwutọpụ ya gbanyụọ fonu the man akpọghachizie ya na line ka ya jụọ esi ya gbanyụrụ ya fonu na ntị ya si ya sanon ya fili na ọ ya ma gbanyụrụ fonu na ọwụghị ya ma gbanyụrụ fonu ya si anyways na ya ga-alọta next week na ya bata ka discuss wa ya so kesa ya ka elu agbanyụrụ fonu n'ụtara nwunye ya gara ha bịa na ọwụ na ya withdraw hope ya tender apology na ya ga-emeke sure na ya tọkpuru ya na ọ dara mkpọrọ na ya agaghị take ya the nonsense na ọ dịrị ya too much na ọ bụrụ na ya tender apology ya gwawa ya si ya madam na ọ gụwa ya tender apology na ọ na-abịa n'ụlọ ya were ego ya zuo ya oshi ga-aga mesa akwa nri nwunye shiri ya for the family na ego ahụ o bupụtara o nwere ụdịka ego dị ụta na ọ gịnị ka ọ na-abịata n'ụlọ ya bịa mee na ọ nwunye big man kedu ihe mere ya ọ ga-ede eji abata n'ụlọ ya na ihe ogbugbo ugbu a nweghị isi ntili di ya alọta si oke na ya kone proof of stubborn na onye ya ka na-ebelieve all these nonsense pastors na ya feel that ọ bịa tendara ya apology si ya na ọ pastọ ya kwuru na ya mana ma ọhụrụ clearly ma ọhụrụ clearly na ya ga-agbaghara n'ihi na ọ bụ otu all these people na-aga emebisi arakọ isi ndị mmadụ ọnụ na-ebugharị amụma na-enweghị isi ọ bụrụ na ọ tender apology gwa that na ọwa amụma na ọ fake amụma na ya ga-ezizi eji eme okwu na ya gara agbaghara mana ebe ọ na-prove stubborn na pastọ ahụ na ọwụ God na ọ na-ahụ ncha na ya ga-emeke sure na o pere dearly for it ya ga-emeke sure na ya aga-ahapụga this case na ya ka landlord lụrụ ya nọ police abịa mee ya arrest handcuff n'ihu the woman ha bịa were ya gbawụọ ya n'aka ya jụọ sọ gịnị ka ya mere ha gwasị na mgbe o ruru na station na ọ ga-ama ihe o mere ya save strength ya ha were gawa na station rute ebe ahụ ya na-ajụ sọ onye mere ya arrest ya mmadụ na landlord ya elule asị na landlord obi n'ụlọ na nwunye mere arrest ya so ka e kwuore na landlord ya ha si ya na landlord ya nọ n'ụzọ na-abịa landlord ya wụchasịa bịa na police station ya gwa ya sị landlord ya na ya gba kwuru na phone ọ gwa ya sị na mgbe ọ lọtara ka ha discuss okwu ọ lọtazie ọ gwaghị ya na elu ya mahụ n'oloro oji si ya bịa landlord ajụwa ya sị onye ka ọ wụ ịsụ nwunye ya bịa n'ụlọ ya na ọ dị ka ya na pastọ ya agrind wala more than they could chew na nwunye ya spọtụrị nonsense anụ ya n'ime initially wee condemn ya na ọ ya nwawo onye si nye nwenwe ya likere the man ya likere energy ya nwetaga around him na ọ dị oke ya na family ya so the whole thing awụrụkwa na ihe nwunye kwuru na ọ bụ eziokwu so na audacity eso nwunye ya bịa n'ụlọ isend nwunye bịa kpọrọ ya landlady bịa n'ụlọ because ya na pastọ ebuga amụma ọ bụrụ na o proof na nwunye
bịaga n'ụlọ ya bezunga ya oshi na ya ga ewega ego niile efu na ya ga-ata ya prison. Yes, okay. Ka ya kpọọ lọya ya nụrụ nga kpọọ lọya ya gwa lọya si ya bịa bee lọya lekwe situation ya nọ n'ime ya ugbu a na lọya ya bịa bee lọya ya na ya lọya si wepụ okwu court. Landlord si wepụrụ okwu court ewepụ okwu court. Lọya ya jụọ esi na this matter rụkwa ka ọ ga-eshi ike unu nwere ihe o nwere ikwu ya gwa lọya ya si enyere ndụ ya nsogbu na ọ mara onye ya wụ na ya naghị achọ okwu ya ewepụta the video jiwe lọya ya etie si lekwanụ kesu lekwanụ ya etie lọya ya ṅụọ gụrụ ya si achai na ya ga-aga na ya ga-ikuechi na court ya. In fact court ya ga-eji aka na court ya ga-eyi emphasize aga ha na-achị ọ ya ka okwu onu ntara uru ya press ya charges ya ozugbo ebido the case ozugbo agala the first hearing ga second hearing ewepụta evidence were the evidence kpem ga-enye ya judge elewe the video lelite anya lee the woman again lee the woman dero phone ala ihe taa ihe echi ya na-ele landlady ya ele landlord ya nga ha abụọ nọ n'oche na-ele ha kporo landlord elewe nwunye ha abụọ elekọrịta onwe ha onye ọbụla elewe ha judge kwukwe n'okwu okweghị ekwu ya just na-ele unu judge ajụwa landlord ya si ya na before ya bata here na ya na tenant you discuss ha nwere okwu gbasara concerning this. Ọ sị ya yes na ya nọ n'ọrụ ha akpọ ya na phone nwunye feel insulted kpọ ya na phone kwuo ihe mere n'otu o si chọọ idegrade nwunye banye na-achọ ka nwunye na-abịa aza ya n'ụlọ ya na o nwere motive na ọgadezie na ọ wụrụ ya insult plus allegation ahụ o buru nwunye based on prophecy. George ajụwa si ha weghị ya jụke na ọ gara ga meet this young man one on one ya na ya bụ discuss since o ji lọta ya na ya bụ discuss ka ọ mara ihe iwe marakwa n'otu o shiri ewegi iwe. Ọ sị ya no na ya just lọta were police ga-epikiri ya ahead to court ka o prove ote nwunye ya nyere everything ya mere ya dị comfortable nwunye ya mere ihe niile ya na dropụrụ nwunye weekly allowance alone 300,000 na-enwe ihe nwunye lakara na ụmụ ya na ya abụọ nọ n'ezigbo school ụmụ ya nọhụ n'ụlọ na ụmụ ya bi na school agaga school na ya chọrọ ịma ihe ego ole o nwere n'ụlọ ọ ga-eji pastọ ga-eji buru nonsense amụma ọ bịa sị na nwunye bataga n'ụlọ which key na ya chịrị ya key complete keys na ya rụrụ ebe ahụ dị comfortable na enwe ihe kedu ihe nwunye ya kwenye ya ga-abịa n'ụlọ ebe itu ego ole ka ọ nwere. The judge lewe landlord ya jụwa nwunye si ya madam ya si ya nọkwa ma ihe a court of law ya si ya na o nwere ike ikwu nke wee eziokwu na ọ banyere ebe ahụ ka ọ baghị ebe ahụ. Mgbe ọ bịa elewezie fonu mmụọ ya agwa na ọ ga-awụ na enwe onye vidiyo ọ ga-awụ na gateman ya vidiyo o bido kwuezie na o nwere ike gateman ya nwere ike o vidiyo ole mgbe ya na-aga ebe ahụ na ya ga-inspect ga the compound ya na o nwere ike gateman vidiyo ya amaghị evidence ha lega na fonu na o nwere ike gateman ya vidiyo mgbe ya na-aga inspect le check compound all the reason eji nọrọ n'ụlọ di ekweghị ya rụrụ ọ ka ilezi ụlọ anya. George agwawa sị ihe ahụ obi ya na-agwa ya awụghị ihe ọwụ ya si were fonu agaghị enye di ya ka ole were fonu ha ga landlord ya n'aka the man elelele in just few seconds ya sị n'oche jikwe fonu ya na-ele ya olelele le nwunye lelite anya le nwunye ihu the man alụyo disappointment shame ya were fonu nyashi budezi ihu na ala were aka gbaa n'okwu gwazie George si biko na ya ga-alike ka ha settle out of court. George asị na ya ga-ga reason ya with opponent ya. Landlord ya kpọọ ese ka ya hụta ya na-eji briefly ha pụta eji landlord ya elewe si kedu otu esi nweta klip ahụ ya gwa landlord ya na ya chọbụghị ka mata ruo ya ntị na ya hụrụ otu o si hụ nwunye n'anya na ya hụrụ otu o siri hazie ụlọ ya hụkwa na ọ wee big man hụ na ihe a ga-ewetara ya insult ya chọbụghị ka ya nwanwụ landlord nwere idea this thing kpatara na ya ejiri gwa nwunye ka ya bịara meet nwunye gwe na ọ dịzile n'ụlọ ya ya na ezinụlọ ya pụwa na ọ dịzi na-abịa n'ụlọ ya gwa na ọ pastọ ya gwara ya and the reason eji gwa na ọ pastọ ya gwara ya ka ya dị sure na ọ naghị abịazi after ya wụọ nụrụ ya ọ wụzi nwunye eji aka ewepụtazi okwu ya na ya bụ okwucha na fon ọ sị na mgbe ya lọta na alọta ya nwajizi aka ewepụta okwu na enweghị ya ga-eme ya epesiala charges ya. Landlord asị ya na wego lewu charges ya ekwuo si eri visit file ya na lawyer ya kwesịrị ịma
ha emete lawyer gị ya na ọ weta echi lawyer ya consent ewepụta okwu court lawyer gwa wes na the man was a very nice man na ọhụhụ this one coming ọ mahụ ihe awụ insult si ka settle out of court na o jide the money si settle na enwe ihe n'ọdị na ọ weta echi wepụta okwu ka ha pụtara the man asị nwunye na ka eme n'ugboro abụọ ya gwara na ya anaghị alụzi ya mahụ na such beautiful woman na ya na di enweghị problem wezie gị na kele eme n'ugboro abụọ ya gwara na ya anaghị alụzi na this one not the last so ke ihe omeke not only that na ọ gara ga ezugo ego kezikwana nke wee ma akwa red n'obi na ụmụnne ga-ahụ ya na ya ma ma ebibite agbara nwaanyị ka ya mara nke wụ problem ya ka ya mara ihe ya gabigaga because ya nwa ma problem ya na-enweghị onye hụga problem but ya mana ya nọ n'elu problem na gịnị ka ọ ma akwa red n'obi mgbabe ka nwunye bịa bịa si ka ya ahụ lemisiri onwe onye asị ya dị nwere ya ga-esendere na WhatsApp na ọ metụkwala fon ya aka na ya fọwọdọrọ na WhatsApp olewekwa elecha bido ihu n'ala ihwere nwanyị mba nọ after everything ha bịa together the man akwụọ ya ego niile fuge n'ụlọ ya $1 afọ enweghị ka etiri eti ya nara silekwa ego ole lawyer ji defend again na ọ ya ga-akwụ ya ọwụ ya ga-akwụrụ ya ugwe the man settle everything wes na HEB ya continue biri na o ji atụle na ya na nwunye na ọ dị love na ya alụchana na enweghị onye maghị ya na-agabiga ihe people hụrụ na ya lụrụ a beautiful woman ya ha amaghị ihe ya na-ahụ n'ime gbulu na ya alụchana na ya pụpụla from property ya na-ega na taa ya nabatara from the first day na ya na-ega na o ji atụle ya gwala landlord ya sị mbasa na according to nwunye na this no comfortable ya agaghị edewe nwaanyị ebe ụjọ ga na-atọ ebe na ọ gaghị dị happy dị free ebe ọ kpọrọ ụlọ ya nọ na ọ weta ihe shiri chọrọ ụlọ kwapụ na orubedo ha 1 month ha kwapụrụ ebe a gawa ebe ọhụrụ ya ekulu dan si ya ka ya gbotowara m ihe n'ugbo ine nwere ga gbotowara ụmụnne ọkwa ihe abịacha na back to ihe m bịara bịa kwuo ngala mgbe gara aga na gị chọta ụlọ ọtọ sọrọ ụlọ ya ahụ hara na gị chenjie ya onye na chi eso imagine ma akwa red n'ụlọ n'obi were azụ bata n'ime ụlọ mmadụ ebe mmadụ ide nwere ike gaa n'ụlọ na nri ha na-aga arịjụ aka emesi ya ọp agọcha anụ ha jiri shi ya rụrụ ya aracha onye amadụ how long Chineke family ka egbu ebe ọ na-anọkwa na ihe ọzọ m chọrọ ịrụtụ aka wụ enwe ihe karịrị udo enwe ihe karịrị peace enwe ihe karịrị nwaanyị banyega na ebe ọsọ alụrụ ya ewere obi ya niile banyega ebe ahụ ọ bụrụ na this woman eweghị nwanne di ya dịka nwanne ya ọ bụrụ na this woman ejighị obi ya niile nabata this family bata hụ onye ihụrụ onye azụ dịka nwanne ya mgbe nwanne di ya suggest ga na nwanne nwoke na ọ na-esọpọt sọ nwanne di na nwanne di ha drọ chụọ onye aka ya dị ụcha mana this woman tara to the extent inye this young man comfort o deserve as an adult wee ya dịka nwanne ya defend ya against this situation na ya na this young man ebiede na ọwụghị ya di ya kọlite nwanne nwoke kọlite ya asị mba na ọwụ ya ọ nwere onye ọ ga-awụrụ ya ewere mkpọrọmasị na nwanne di ha opportunity a ga-eji chọọ ya ewule achọọ ya ihe ebegara ga na-ebekwe ụnọ n'ahụ otu ụwa na-adị onye a gwara nọrọ otu ego o si butere m si mebịa be gbotowara ya ọnụ ọ gịnị ka m ga-ekwu ugbe m na-ekwubeghị mbụ enwere nwanne ya ụdị ihe a metụtara abịakwala m bịa ekwu biko ọ bụrụ na ịhụhụ vidio ahụ ịhụ na kele were ya mere ihe ịchọta ụlọ ebe ọhụrụ ị badara biko jisie ike kpagharịa chamber lock ahụ change key both entrance ebe niile na-eshi ya access that's your house change key ha ọ dị very very important kama gị ka ha ahụ ha etiri gị ga-dowa ha na ịpụwa ha gị ibu acha ha na ọngọ ha nọ n'ọnụ udo dịrị